Ka ngwakwa meketa nwa spirit ga na-akpagharị na atọmentị unu n'otu. Na kedu ibe ndị a na-eme ebe a? Ọ na-alụkwa? Ọ na-alụkwa? Takwa ka ndu uwe. Kedụ dolu nke a unu na-alụ nọ ebe a jikwenu nwa ya na-alụ. Na-alụkwa na ọfụma. Ọkwa ịghọta? Na-alụsi gị ike nnukwu ọlụ ka anyị na-alụ na mbọsị. Ewelie wetie ebe a. Esi otu a ewelie wetie ebe a. Owe na-agazi mmiri bịazie ọgba stret. Iwekwu ka a na-eme. Blọkụ wee bute. Ha bute blọkụ, a na-ebute nwayọọ. Ndị ọmụgwọ onye bụ Mgbadike se. Butenụ blọkụ, blọkụ a ka eji eme ihe nwa a na-eme. Onye aja nke dị oke. Okwute, ọ ndị blọkụ a ka nna m agba kpọkọtago ndị man na fon. Mgbe onye na fonu menweta ya. Ha bute blọkụ since yesterday ha na-akwụgharị. Ebe aja akwa. Eche kene dị okwuta. Ya dị mma. Ọ ga 3/4 inches. Ya dị mma iji alụ ya a na-alụ. Hey, Jesus. Okin na-eme ebe a. Ọ na-ewu. Okin na-eme. Ka ekebi ihe na-eme. Ebe ezi ka nna m wee kpochasị ebe a. Onwe ihe gbasara ebe ọzọ. Nke bụ onwe ihe gbasara m ebe ọzọ. Ọ na ịnwetara alert na fonu gị? God have mercy upon us. Ịnwetara bank alert ka nna ajụ gị? Chere o. Akwụrụ m bank alert na-ajụ na-contemplate na-asị. Kedu onye kwerere m ụdị ego dị otu a? Chief Mgbadike kwunyelu gị ego, ọ bụrụ ife anyị kwuru ekwu. Mgbadike kwunyegolu gị ego, ọ bụrụ ife ekwuru ekwu. Kedu ihe na dizi surprise? Gịnị ka ekwuru? Kwa mụ na unu kwucha price. Unu asị ka unu jee chịkọta jee unu 1 month 2 months afọ m unu. Chineke m nwere nweta ego nji solve problem kwere ana kịta ya enwetago problem. Enwetago m ego nji solve problem. Solve problem nya ka unu dị n'ime afọ adị kwere m nkwa aka aga mere. Nke anyị na-ekwu n'ime nleze nwekwu ihe ikwutere ya ịmakwa onye Chief Mgbadike. Ọkwụghọta, ọkwụnyegolo gị ego bụ na ọkwụnyegolo gị ego. Blocking bottle no mekwatarism. Ihe amụ na bụ na ịma onye Chief Mgbadike ka ibi chọọ ka emenye. Ma ya ndị kwa maka nọ mbịa ka kpekpe ya ebi. Ewepụrụ m ego ya ụmụ. Ụwa ama nkekwa okwu. Ụwa aladala adago. Elego ana bụ na elego ana. Chief Mgbadike ịma onye ọ bụ n'obodo a. Ife ọ bụ na ịchọ ọ ya enye gị. Ịchọ polisi ọnụ ya, ịchọ amị ọnụ ya, ịchọ prison ọnụ ya, ịchọ ndị ọbụla nsogbu bụ na ịchọ ọ bụrụgodu ndị agboro ọnụ ya, ọ chọkwa ndị na-agbagbu mmadụ ọnụ ya. So ị na-achọ ịgwa gị na asị enyi m nwoke ka m na-agwa gị na ihe ji nwayọọ ka ofe lọrọ ala wezuolu gị nni because o bidokwa ịmakwenye Chief Mgbadike. So onwekwa ihe ọzọ mma m ekwu n'okwu a. Ọ bụ ihe mụrụ ugwu. Ọ bụ na ya nwụ maka na aka mbịa nwụrụ ka mmadụ nwụ uru mba. Na-ekwe ka ị nwụrụ. Mana ọ bụ na nwụọ spirit nga na-akpagharị na na. Ka m gwekwa weketa nwụọ spirit nga na-akpagharị na na atọmentị n'otu. Ihe anyị na-akọ n'owu agbalị ihe memụrụ ihe a na-ekwe n'okwu. Agbalị ihe memụrụ ihe. Chelụ mmụọ gị gbadata. Akụ ụdọ ebe a mma akụkụ ụdọ ebe a. Akụ n'ụdọ mmụọ gị gbadata. Ihe m na-agwa gị bụ na ana nkịta anyị na-ene anya ịchọ ka o rie isi gị ịbụ onye bụ Mgbadike. Ebe ọbụla ya na mmadụ kolo okwu ọ na-emeri onye anwa. So onye nchọ ka iji nwa were ego anwa baa be gị a na-anya asị ka m bịa be gị ka ị chọrọ m ihe ka tinye na akpa na ego gbanyite. Chọgbuo onwe gị ya. Ekwesị onye ụzọ anaghị abụ ọbụla ha bụla next 2 years ere nya 150 million. Ya na ọbụla chọrọ iri ere anyị akwago pụọ anaghị afọ ọkọ amagwọ m ihe na-akọ na-eje ọjọọ na mgbede
Bonye. Ani ilagola ele. Ide be ma walk as it. Oh no, we dey ma walk as it. Oh no, we dey ma walk as it. Ara adagbo. Oh no, ara adagbo. Kankana okiki ikpeazụ na ana o. Kankana ụzọ ikpeazụ na ana o. Ọkasị iluzi ala nna m debere m ala my father debere m kemgbe 1951 ya ka mgbadike bịara na kpọga aka nagara m wee kwere m peni n'afọ were aka dike maka na ọ bụ odogwu nara nya o mechaa na-ama onye ụjọ ka a na-anọ ọrụ nke onye ike aka maka onye ike na-ama ya daa ya ahụ ochie ọ dịka ihe emesịa nwụrụ mana ị nwụrụ mmadụ ya eme ụmụgụ mmadụ ya emeghị ụmụgụ ihe mere maka na enwere ego